n'ezi atụmatụ iji wee hụ na emere nnọọ usoro ike kwesịrị na a ga-eme n'ebe o metara omenala nakwazi ihe ndị ọzọ dịgasị iche iche ka gọvanọ steeti ya bụ Anambra bụ Ọkammụta Chukwuma Soludo gara n'ihu wee kọwaa mkpa ọ dị iweta ezi mgbanwe maka ọchịchị iji anya nka nakwazi akọ na uche ime ihe ya anya oye dịka ọkpụrụkpụ iwu bụ nke ga na-achị onye nke nọ n'ọchịchị. Onye nta aka anyị bụ Ejike Abana ga-ewetara gị aka. Na Princess Alexandra Auditorium nke mahadum ọgụrụ akwụkwọ bụ mahadum nke Nsụka, Gọvanọ Soludo kọwapụtara isiokwu ya bụ ọgbakọ ahụ bụ Ethical Leadership, Security and Sustainable Development nke rụtụrụ aka ịkwado ezi ọchịchị. Ya bụ ọgbakọ bụ onye chịkọbara ya bụ Vice Chancellor nke mahadum ahụ bụ Ọkammụta Ogwejiọfọ Ujam na njikọ aka ndị extra nke Faculty Social Science. Na nkụzi ya, Gọvanọ Soludo kọwapụtara uru nkụzi nakwa enyemaka obodo bara, kọwapụta ezi ọchịchị amụma o nwere n'ebe ndị Anambra steeti nọ, ma kwupụta na ya bụ amụma bụ One State, One People, One Agenda bụ nke ga-agbado okwu ịhọpụta mmadụ ọbụla na ya bụ amụma ọ kpọrọ Developmental Agenda nke steeti a. Anọkwara na ya bụ mmemme nabata Gọvanọ Soludo n'ime Hall of Fame as Fellow ma nyekwa ya nzere nke ọ nabatara ọfụma. Ya bụ mahadum nyekwara ya ọtụtụ onyinye pụrụ iche.